Upright Studios, send the vibes. Siwa. Bimderedu na chuko malifo mo gamela nyilo bimderedu. Bimderedu na chuko malifo mo gamela nyilo bimderedu. Bimderedu na chuko malifo mo gamela nyilo bimderedu. Siwa, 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 jele. Emi be no lugo mu ni jo mao. Nwaeze abia na Nwaeze no na mao no. Ibe na-esili ike n'ụlọ ọ bụ na ị na-alụ ọrụ ma nya bụ ọlụ a na-agara aga ezi obi gị dere edu ka ije nwee ya ọba amala chụ n'ụlọ emebe ndidi bụ ije enu egwu maka na osisi atụrụ anya ọdịdị ya na onye emesịa bụlụ osisi na-eche ndo wee kalịa aka ume ndị na-ewu n'ọdụlụ eno ya abụzi n'ideji ụlọ jele n'anụ ma na-alụ n'anwụ emesịa n'uwelie na ndo maka ọ bụrụ ọta na-afụte n'ụlọ mgbe na-egbochiri ọnwụ chachacha chi obi mụ enangi dere edu chukwu mali ife dị mma ife onye emela anyị n'ụlọ jele n'onye ya adịlị mma si o mmadụ elu gwa nne ya elu mana nsogbu adịrọ n'onye ebelu ụwa ya enwe onye ilo onye chukwu alụrọ mmadụ ọzọ alụ ya n'ụlọ ịma na ọ bụrụ mmadụ na-eme nyabụ ife n'ụwa na-eju n'ụlọ chimobia ịma n'olugo gaji eme nyabụ ife n'ụlọ ayakala yanụ ka akpala akpa n'ụwa na isi ka eji ekwe nnukwu ife na akpala agadi nkwu si ize siwa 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 ijele ijele ijo ijele egwu Igba ndị eze eyi n'Igba ndị eze eyiwo ọnwa n'ụlọ Igba ndị eze eyiwo ọnwa egwu Igba ndị eze Igba ndị eze eyiwo ọnwa jesinengo Igba ndị eze eyiwo ọnwa egwu sije siba asuka nwa chidokwe yangu mmanwụ ịma isi gala aka na-ejiwa Nwaeze isi gala aka na-eji n'eze n'ụwa ịma na ọ bụrụ mmadụ na-eme gị eze yangu mmanwụ abalị osi ya ngene ejenwe ekwuru ngene nwụọ azụka nwoke ka ibi ya ịma nwoke ka ibi ya isi na isi ha bụ n'ọnụ ngide ọ bụ na-emebe emebe anyị amala onye bụ onye ya ndogwu mma eche nna Okeke Uchechukwu ịnụ agwụ nwa Mbakalego na Kenya Mbakalego na Kenya anyị ma na mpaghara mọzụ n'ọzụ ya na lụlụ nọ papa onye maleshi eza boy n'onye maleshiri ine
inu mgbọrọgwụ ozi oke mmanwụ kpagala ndị na-ama ego ọnụ ya ọkụ na-enye iwe ọkụ na-enye iwe na Kenya ịma nọ n'ugwulu njọ enaba mmesịrị hụwe mmanụ ụlọ si ya oke ịgba ka ijebe na-arọ chukwu ka ijebe na-arọ chukwu mmadụ ka ịchọrọ obe ya egwu ịgba ndị eze eyigwo ịgba ndị eze eyigwo ọnwa n'ọnụ ọ bụ onye ka egwu chọrọ jebe na ụlọ Chukwubuike Patrick Nwobiora nnọ azin Patrick ude gị nyegbu na gị n'ụlọ pati ntụmagbula eyi pati isi mmiri ata n'ata n'ụwa Chukwubuike ọnwa na-eti eti oke mmanwụ Patrick na Bayelsa ọsịga ike n'ezi nne afọ mụleze mama Elin Nwobiora n'afọ mụlụ nwa ya eliaka nwe ya n'ụlọ mama Chuwu odebeghị ndụ si ije siba ijele Igba keke n'ọkwụ ụlọ kalịsịa arụji agụnwanya mbana Roslyn Shinkembulu n'anya m Ugobeze nwanyị anọ chala gwụ n'ụzọ asambodo nwanyị anọ ijele nwanyị odumodu Nwaeze na-egbuche ijele nwanyị ịgba na egwu gị na-atụ m ijele nwanyị asị m egwu gị na-eyi nwe ijele nwanyị akwụgo nnọ arụji asị ngatụwa n'egwu ịma na egwu a na-atụrụ afọ ọma bụrụ n'ụzọ ịma na onye chọọ gị na njọ ọma afụ njọ na onye chọọ gị na mma oje nwere iwe dị mma n'ụlọ Roslyn Mbana arụji mmanwụ ka mmanwụ si ịgba ka anyị kene nnukwu mmanwụ Chukwu na-edu Iweru ejima Apollo Mbana Chinedu akwụ na-ebi ogwu n'ụlọ ịmalụgo n'ezi akwụ na-edozi obi n'owu mmanwụ nwata akpata akụ Chinedu oyi na-atụ mgba eke nwofe ya ịma onye kpala akụ na-eme iwe masịrị ya n'ụlọ mmanwụ na onye kpala akụ bụ Nwaeze nnukwu mmadụ n'ụwa lụzi Nwaeze ekene Chukwu na-edu enedu Igbo na Germany na ihe kenelu mmanwụ si ijele eze bilo Sunday nwali ọba ọkwa ịma na anụ nwere obi na-ejela agwụzi n'ụlọ na anụ nwere obi na-ejela agwụzi mmanwụ latest money oke mmiri n'ezolọra na bango latest money ọnwa pụta ive adị n'ụlọ onye gbakọ onwe n'ilo karịa n'ụlọ emasị obi ga-atụ n'egwu n'ụwa maka agwọ na-atụ mbe na-anọrọ ya n'ihi latest na India nnukwu mmanwụ Nwaeze buchebelu onye ọma na Nwaeze na-ekene latest nnọọ ọgwụ ịma na eze bụ ilo oke ịgba bọọlụ n'ime onye eze ọgbatụla eyi onye eze nwandụ ụba ego igwe ahịa kalak ọ na-elu n'iwa ngwụlo ọ bụrụ ka onye ra na-ede ebe onye melu nya na-egwuli egwu n'ụlọ nsi
onye Malaysia agwa m ive ọ bụ na chikelu nwata ya na-eme ivo ya apụ n'ụlọ ego igwe na ive agụje eme ile makwa ịma na ọ dị ya na mbọ ọkpa ego igwe isi mmiri nyatawa n'ata na chuwo nubeghị n'ụlọ ego igwe nọ siba ijele Igba Chukwu okike bịa mbọba chonye ụwa m ịnọzikwa nso ene nne m ịzala ọbịa ịzala ọnwa ndụ bese chionya dị n'izu malugo n'ive na-emeri ya na asị ngịnga dị na n'izu ndị ilo m chali ndị mmụọ ndị nna m bịa kwuo enu bese mi na afụkwa nwae anya na n'ụwa chukwu olisa na m nọ na mmanwụ ọwali m mgbe odi bịa anyị na-esi mgba aga si ọwali m mgbe odi abụọ anyị na-esi mgba aga onye ụjọ ya nwa anyị na-esi mgba aga onye ụjọ na-eburu mmanwụ anyị na-esi mgba aga onye ụjọ ya nwa anyị na-esi mgba aga onye ụjọ bụla ụzọ ịma na ụjọ ya nwa ọnọdụ ugodu n'azụ onye ụjọ ime onye ụjọ ya nwa anyị na-esi mkpa aga ọwali n'aka enyi ka ọlụ ya hi mbunyi mmodi gbagote mbunyi eze si ije emelie bụ ọkọ ọgwụ mgbodi abụọ anyị mụ ana m bịa anyị onye m ive na asị m ive meni ya n'ụlọ anyị ọ bụ onye na-esi ngọ n'ụlọ ena anyị egworo mbunyi unu ma na amabulenu anyị ya nyido ajire bịa ena oligbo okponogwu ajire ndogwu mma ajire doche be mo na anyị nọ na mma kpọba nne nwanyị nne mmiri m nya gbagotegwu asị m ụmụ na abodo n'ọnwa nwada alụsị ji eme ile n'ụnụ ya egosi m ebe unu jiri nwee bụrụ nnukwu mmanwụ ọ bụ onye na-abala agụ mba n'ụlọ anabala agụ mba eze na-abala agụ mba na-echenwa agụ n'ụzọ siba ijele do orimilido jele solibe ije n'ụwa ije n'ụwa bụ olele solibe ije n'ụwa nọnye nọsịa n'ụwa naba solibe ije n'ụwa odumodu nweze na mmanwụ solibe ije n'ụwa sije nweze ijele na ije sibe obimderedu na chukwu malifo moge melanyilo obimderedu obimderedu na chukwu malifo moge melanyilo obimderedu na chukwu malifo moge melanyilo obimderedu siba Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.